ji ụwa? Onye ji ụwa? Ọ bụ aha ka ọ bụ ajụjụ? O nwere ike bụrụ Chukwu, nwekwara ike ya bụrụ ụmụ mmadụ. Onye kwuo agụụ labụ ụra abalị, ọ jụọ onwe ya ezi ajụjụ. Katụla ịna mmadụ ihe, ewere mkparị saa gị ahụ. Ịretụla mmadụ ihe oriri, ọ nọrọ n'ihu gị tụpụrụ ya ụmụ nkịta. Gbasatụrụla mmadụ akwa ụwa gị, ọ jụọ gị ma ọ bụ sọsọ ihe na-egbu gị akwa. Metụrụla mmadụ ihe ọma, ya were nke ọjọọ tee gị ude. Ịtụkwasatụla mmadụ obi, ya were obi gị gbaa okoroso. Mmadụ ụwa mee gị ihe, ịkpọchi gị nzukọ. Ụwa anyị nọ n'ime ya, ọtụtụ ihe ịtụnanya juru ya. Ebe anyị na-atụ anya enyemaka anaghị abụdo ebe o si abịa. Ebili mmiri ụwa tụgharịsịa, chi anyị na-emere onwe ya aha. Onye ji ụwa? Ọ dịghị m ka ọ bụ mmadụ, maka ihe o sokwara ụwa ya mee. Akara aka onye ọbụla dị ya n'ọba aka. Ihe ọbụla chi dere na ndụ mmadụ, onye ji ụwa edesigo. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugbe. Nọdụnụ mma o.